EMT. Izu Amam Kande. Yeah, all right. Ogini na pụrụ n'elu igirigi ike nke Pentikọst. Ogini na pụrụ n'elu igirigi ike nke Pentikọst. Ogini na pụrụ n'elu igirigi ike nke Pentikọst. Ogini na pụrụ ọkwanụ igirigi ike nke Pentikọst. Onye gobeza
ekene kenere m ọnwa na mgbidi ezi na na-ekene m si n'ojide onye mmadụ ogeli n'ụwa kọni ya iluzie ekene m ọnwa na mgbidi Texas ya ebube ya dị ụmụazụ oge ọ na-eme n'ebere aka na-ebube igwe bụpụta mawara ihe na-abụta mawara igwe onye meriri konwela oge a na-eme mere ihe dị egwu wee menụ onye nke mbụ wele mepe n'anya wefuo tiroku ọnọkwa n'isi nwanne ya owemo ya bụrụ ịụkwara ọkụ n'isi gị o n'otu ntabi anya onye a na-agwa wee mepe anya welekwasị ya onwe ya onye na-ekwu okwu anya n'isi